mmanụ ebe nọ na ekene dịka ọnụ si were ma ihe a bụ program a na-akpọ Igbo bụ Igbo ya bụ nke anyị bụ ndị Igbo. Ihe njikọ Igbo bụ Igbo bụ na gụnwa bụ onye Igbo ebe ọ bụla ị nọ na ichetekwe na Igbo bụ Igbo bụ gụnwa bụ onye Igbo bụkwa na onye isi na ya. Anyị chọrọ ị na-abụrụ gịnị anyị chabụrụ ndị Igbo anyị bụ ndị Igbo. Ị na-anya n'akụkụ m ọkwara nna m ukwu onye ka m na-ekwu maka ya ọ bụ Maazị Uche Galụ Maazị Uche Ijegalu Onowu ịfụ na ndị Igbo si na ije dị mma eme ya gịnị aga ya nga na biko ụmụ Igbo bụ Igbo na-ege m ntị ezigbo afa m Chukwu nyere m nke nna m na ndị m gụrụ m nke a na-akpọ Uchenna Ijegalu maọbụ tinye maazị n'izizi ka ọ dị ka na-eme mụ na-arụgo ka o si were kwue ịma na afọ ya mgbe ụfọdụ ọ na-agbaghara m n'anya ije m ga-alụ m ije m mee gịnị ga-alụ m ezigbo aha ka ọ bụ unu n'anya unu afụ na anya bịakwala ọzọ ndị Igbo ya adị ebe ọ bụla ị nọ na ahịa anyị na-ayọ Chukwu nke odobe onye ọbụla ndụ and ebe ọ bụla ị nọ ya adara anyị ndụ mana o nwere ihe na-enye anyị nsogbu anyị nwa bụ ndị Igbo ị na-anya n'ala Igbo ọ bụ eziokwu na ebe ọ na-enyekarị nsogbu bụ ebe a mụtara nwoke mụọ nwaanyị mana ihe na-agbaghara m anya bụ na ọ na-abụ ọ bụrụ na ekebe ihe na ezinụlọ anyị kpọọ ya na o nwere ihe elere ma ọ na-elere a na-eke n'ezinụlọ ụmụ ya anaghị enweta oke mgbe na-ajụ ọ bụ na ụmụ nwaanyị a abụrụzi nne na nna mụrụ ndị nwoke a na-ekenye oke a mụrụ ụmụ nwaanyị a ka ụwa nke ha ọ dị iche. Onye ka m na-asị ka anyị nwabụ ndị Igbo na-ebu ukwu anya Maazị Uche ka esi were efe ukwu a ọhịa ọgbagojukwa m anya ma isi m kwuo ma ya sị na nwụmajọbụdelechigbo nkakwụ uche nke m maka na ịchọpụta ofu nne mụrụ maka na nnukwu egwu si na izu ka mma na nneji izu ka mma na nneji a na-akpọkọta izu a ma nwoke ma nwaanyị so na-akpọkọta izu a ọ bụrụ ofu nne na ofu nna ji ha mana ọ bịazịa na ikebi ihe mgbe achọpụta na onye abụrụ nwoke na onye abụ nwaanyị na onye mana onwe nnọgosụedere ịchọpụta tata n'ụwa o nwere nwaanyị a na-akpọ Ngozi Okonjo-Iweala na Naijiria anyị nọ n'ime nwaanyị a ihe o megoro na Naijiria ụmụ nwoke mere otu kọta nwaanyị abụrụ oke nwaanyị o nwere mgbe akpafu ya na ụwa niile nwoke bụ nwoke ga-akwụ ọtọ kenee ya maka ọ na-emechi ihe ike a na-agụ ha agụ ọ bụzi ọbụ eze kwesịrị a na-agụ ha agụ ọ bịa ka Ojukwu ụmụ nwaanyị ka nkụ ndị na-emechi ihe ike mana ọ na-eweta m na ya abụ ele ana maọbụ ele ụlọ maọbụ nna nwụọ achọ ike ihe dị n'ezinụlọ asụnọsụ ụmụ nwoke mana nwaanyị ya afụ nwaanyị kpatara ego nwaanyị gbagojere obodo kpata ego ọ bụ ezigbo afọ kpata ego ọ na-eweta ego n'ezinụlọ ma nwoke soro na-eri the money soro na-eri the ego na-eri ọdụkwanụ mmụtụ a mana ihe kwere m nghọta bụ na ndị Igbo mere ihe na amụọ nwoke mụọ nwaanyị na ụmụ nwaanyị aga dị ọ na-ebutezi ọgba aghara bụ na-eke ihe a na-ekenye ụmụ nwaanyị mana ihe m na-ajụ bụ ụmụ nwaanyị niile ya aga dị nke ọzọ dị n'ime nwaanyị nụọ di ọ pụta n'olule ka erere ya maka ọnụọ di o kwesịkwara na ọ ka enwekwa ihe nketa n'ezinụlọ nne na nna ya maka ọ bụ na olule ka ererie odo anya na olule ka ererie mana nke a wụ ụgwọ isi ka a nara anaghị ere nwaanyị ere ma ndị Igbo ma ndị ọzọ ụmụ nwaanyị niile alụ di ọ nwaanyị emechaa ọ ya natazi be nna ya ọ ya na-abịa afụ nne na nna ya o kwesịrị isi otu a were dị ihe dịrị ha bụ na nghọtahie ọ bụ na ha ghọtara ịfụ na esi agwa nke a na-akpọ beans ma esi osikapa nke a na-akpọ rice ha na-abụ nọkọta ọnụ awụnye mmiri ọ na-eko
ọ nghọta na-eme ka ihe na-aga n'iru. Oliver De Coque gụrụ egwu si biri ka mbiri. Ọ bụ na ha kwụta na ha ga-ebi n'otu ifu na nghọtahie ama nnadị ha da aghọta ibe ha. Ọ ebe aka nsogbu sido. Nwaanyị ọ nụrụ di na ọnụghọ di ofichọghọ na ofu nna mụrụ nwoke na nwaanyị. Benni ya bụ benni ya. Benni ya bụ benni ya. Ayọ na ayọ ndụ bụ Igbo, ụmụ Igbo biko maka na isi ofe ya itinye nye mmanụ o nwere ka ọ ghọọ ofe ọcha mana ka ọ si na-adị ihe dị n'ofe ga-emezuriri. Ọ bụla atinyere azụ atinye anụ, ọ na-atinyekwa anụ atinye nke bekee na-akpọ crayfish. Ọ dịka a na-eme mana ọ nwere otu ga-esi eme garị ma akpụ were akpụ na-eri garị ọnụ ofe adịghọ maka na ọwa ọkụ. Biko ụmụnne m na ụmụnna ndị Igbo na-amụ nwa gụọ nwaanyị. Nwaanyị bụ ife yọta, nwaanyị bụ ife, ọ bụrụ sọ nwoke bụ ife. O nwere mba ofesi ya eje kọntrị ya eje ifu na nwaanyị na-achị ya nke Afrịka na Liberia bọsị ya ka nwaanyị chịrị ha. Ọnụ nwoke nọrọ ebe a ọrụ nwaanyị achịtara ọfụma. Nke anyị na-eme ka na-eme ka ọ na-enwe isi maka na ọ ya abụ echi maka echi. Nwaanyị bụkwa ife oke onye mụtakwa nwaanyị sọsọ, onye mụtara nwaanyị sọsọ ihe si ebe isi bịa sị oke ka ị nara ya ihe na ya nwe mgbe na-eme ebu mgbe nọ n'isi ime ya kịta ewere kọtụ wezoro gị ndị ọkaikpe sochie gị anya. Mana biko ayọ anyị na-ayọ unu bụ onye na-ebu ụdị ihe a n'uche. O nwere otu anyị nwoke anyị nọ n'obodo a afọ ya bụ gịnị titi amamnihe ọkụ ime ya titi inyekwe ndị a inye ndị a inyebe ndị a inye ndị a maka adị amụ nwe ọnụcha gwara obosi. Biko Onowu ifu nnukwu Igbo ịma amụdo enyi nwoke ma ndị gara ha na-ezukọ si ya na anyị ayọ ha biko jiri aha Chineke ayọ ha ka ha wee rikọnsida na ọ bụrụ ihe ka ndị ga-esi ekwu maka na ụmụ nwaanyị kwa n'ife yọta. Biko ndị Igbo unu anụ na ya etu Maazị Uche si were kwuo ya na nwaanyị bụ ife, nwoke bụ ife. Ife nwoke na-eme nwaanyị na-emezi ya. Ọ bịa n'obodo oyibo otego m nwaanyị chịbara. Nwaanyị zichiri around the world bụ Isabel Perón of Argentina. 1974. Oh, mgbe nwa. Ọ bụrụ ọzụkwa 1974. Mgbe nwa. Ama m nwoke onye anyị amụrụ. 1974. And rukwe kịta ụmụ nwaanyị ka na-agbago. Ụnụ nche niile ma nke bụ eziokwu. Ọ na-abụ ebe a mụrụ nwaanyị ịpụtazie a na-asụ na ụmụ nwaanyị agadi ụmụnne nke nwoke abịa kpakọrọ akụ nke nwoke gbabazụ ụmụ nwaanyị ahụ aka. Onye a dị otu a dịrọ mma ọ dịrọ mma. Anyị na-asụ na ụdị ihe dị otu a dịrọ mma n'ala Igbo ọbụla a na-eme ya na be ụnụ na-eme na be ndị enyi gị na-eme na ebe niile ịma. Biko ọ bụ na ihu ohere gwa ha na ihe ha na-eme adịrọ mma ma ụmụ nwaanyị kwesịrị ịdị enweta oke nke ha ka ị na-eme nke a ka ị nwaanyị gozigara aha Jizọs. Onowu tupu ị ga-amụ ihe nchekwa nwee ncheta biko ụmụ nwaanyị niile nọ n'ụwa niile ga-anyị ntị na-asụ asụ Igbo biko anyị nwetara ozi a n'ihi unu. Ọ bụ ụmụ nwaanyị nọ na lokal gọọmenti o maọbụ nke dị na steeti o maọbụ mitiri ndị obodo maọbụ nke ndị nọ mba ofesi o maọbụ ndị women union o maọbụ ebe ọbụla nwaanyị nọ n'ụwa niile a anyị pụtara tata wee sị na okwu a anyị eweta okwu ewetara unu igwe unu na anyị mgbe aghọta na nwaanyị bụ ife na ebe ọbụla nwaanyị nọ ihe ga na-adị mma. Nwaanyị nọ n'ezinụlọ isiri ndị ya na-afịa ahụ ọ na-eme nwaanyị na-eme ka ezinụlọ na-atọ ụtọ. Ya mere ya bụ nwoke ga-ahapụ ụmụnne ya, nwaanyị hapụ nne na nna ya abịa nụrụ ofu nwoke. Nwaanyị ahụ ejegodo ahịa ọ bụla gbata ihe a na-esi ike akpọrọ ya na igwe ntị bịa ka ime nka maka na nwaanyị edozi ihe. Ụmụ nwaanyị nọ n'ụwa niile ozi a ka anyị wetara unu biko na-eme n'ihe a ka esi eme ihe ka o mee gịnị ka o yie ihe. Nke dị ka ibe ya nwanna ịmakwana mụ na gị na-abụ ụtọ ọchịchị ụmụ nwaanyị atụghịrị anyị maka ha manye anyị na-ekwu ha ya atụghịrị anyị. Nwaanyị ọbụla ebe ọbụla ị nọ na eferu mụ na ya na-abụ ọbụna anyị pụtara ọchịchị biko turikwa nna anyị eziokwu anyị na-ekwu Igbo mma mmanụ ya dụrụ nna mma mechizie ya. Biko ka ọ si na-adị ụmụ nwaanyị niile nọ n'ụwa niile ụmụ nwoke na-agba na-esi onwe ha nga na-asị mba na ọ bụrụ ihe kwesịrị ime ihe kwesịrị ime dị ma ihe kwesịrị ime dị ekwesịrị ime ịghọta na nwaanyị bụ ife. Ịmụọ nwoke bụ ife, ịmụọ nwaanyị bụ ife, ịmụọ nwatakịrị ka bụ onye ọbụla bụ ife. Chukwu kere anyị niile n'oyiyi nke ya. Anyị kwesịrị ime ihe a kwesịrị ime ihe. Ị chọrọ inweta anyị n'igwe ntị ihe enweta anyị na
08036439671. Ọzọ 08036439671. Ichekwa iwetakwa anyị ekwentị ọzọ na-abụrụ nke mgbe ọkịta. Ị ga-enweta anyị na 0809 46 206. Ọzọkwa 0809 46 206. Chọkwa enweta nke anyị na-efe n'ikuku nke a na Instagram na ndị otu ya. Ị ga-enweta anyị na www.procyon.news.com. ma chọkwa enwetakwa anyị na ihe onyonyo kpọmkwem. Ị ga-enweta anyị na Procyon RTV. ma ịchọkwara ispelụ ya na bekee anyị ịmara spelụ ya. Procyon bụ PROCYON. Biko Igbo bụ Igbo, ịchọrọ igosi ahịa ị na-azụ maọbụ ịchọrọ ime ebete ihe ịchọ ịbịa soro anyị na-ekwu ihe anyị na-ekwu na nọmba anyị na-ekpọrọ ị ga-enweta anyị. Ịchọrọ ịbịa ịkụpụta nwa ma ọ chọrọ imepe ụlọ maọbụ ịchọrọ ihe ọ bụla ịchọrọ ime ma ịchọrọ ikwu maka ahịa ị na-azụ ka ụwa niile mara maka ya, ị ga-abịa ebe a ka anyị akpakọ ma ịkpa anyị dị igwe ntị anyị agba ọsọ na-abịa. Ị ga-agba mbọ na amụke dịka ọnwa nke ebu, n'ihi na nke a ụmụnne gị Uchenna Ijegalu na Maazị Ambrose Nwanne na-ewetara n'ozi a site na Procyon TV and Radio. Ekele m. Nigeria,